on your code. Believe. If live one, on your mama sanny, one, you also. Madame, do I go also? And you got one, you also. You don't one, as a man, you got one, you also. And I'm a also. One day, I'm also. You know, Chicken, I ate no chinka. I jeba. I know you. In the boat of Buddha. Chicken, I make a hawake much magic. I know you. In do I. Nihin and Kayan, I can go to keep and keep dry. I can go. Now watching the time, I might do I don't know. Can make Omakani, Maro Menana, Maro Ihe IG Webulibo, Omenana, Mankai, Bomas Swibo. I did here, I had the one mother saw way video. Chief Okene, Mazio Biokoli, Chief Maki here. Dr. Michael Chukwujoku, Niki Emedike Igwamaka, Mrs. Yendozo, join the Kwani. I na Ganiru, Ogen Kwabido, if we go and Kaiji Vidia, Makanai, Isina, Omeri Fig and Merendigo, Itiero, Uchu, Itiere Goi, Mefafa Magofuma, Aro Ato, I want Jegani, Webido Festival of Arts and Culture. I am brought to ndị mmadụ na-abata bịa kwụọ ụgwọ sị na fa bụ members maka na ife na-ekwukarị Igbo bụ ife gbasara ndọrọndọrọ United Ụmụada Igbo Club. United Ụmụada, yes, Ụmụada dị ego so n'ife a na-eme. United Ụmụada ngwa na-agbagote ndụ ịkwado nwa gị ga na-abịa for Idemili Community UK. Ora qual é a canosa que é Ndị chọrọ ịkpọkịta ha na-aga onwere ọ na-adị spiritual. Arọ ndị Zọgụ progressive. What do you expect? You should have allowed me to call you. That is my duty. Stop doing my job. I was a joker. Don't do my job. Yes, in that about are very spiritual. When it comes to Pericoma, what do you expect? I found that if you don't like the air of Kalama, thank God I'm not a short woman. Yeah, I'm gonna get a new room, but I was so my hair. They cannot get it down when I somebody. The men versus the women.
the dancer, the dancer. Akwamuna chimusaga Akwamuna chimusaga nenu wanu Oninya chuku nyalumuka mujaga Chiomale Akwamuna give for life Ewu Ogono gondo na rusikenu Okoyaka nyenalo Mayo wisdom and understanding Okoyaka nyenalo Okwajodolu oneka muga bonu Akwalele kamu nebe Ichu wabo Okwamuna chimusaga Ijawele Okoyaka nyenalo Ijebe I never Ijebe I never Ufodi kaichi ejona Ijebe I never Nanu wasi adenu Imaline chiga bono Amalizilele Eye nonu edozile Bakanyela akueku Umo bili ibo na flav Ijere mama Ena nuge kunara Eliege yelie Eliege yelie Eliege yelie Eliege yelie Eliege yelie Eliege yelie Amala welele kanyilige Eliege yelie Chimu Obebe komije yana Nsuna anyiga na ejele iye Anyina na awana nyaka nije Ewa na muna chiseje iye Ibonyana luga nyadielu Osifu egu kanyielu Egu kanyielu Ofu egu kanyielu Amalizele Ufodu na aswaya Obulive vati elive Ufodu na esueli Obulive vati elive Igbo person. Ekene de mmadụ niile bịara ebe anyị na-ekele. Ọ dị ọkụzi na anyị hapụ ihe niile anyị na-eme bịa ka anyị were ike nwe anyị. Ihe kacha mma bụ na anyị niile nwere aṅụrị. Na ife niile ka nke ọma. Anyị na-ekele ndị facilitators CIL. Na-ekele ndị head of department niile. Na ndị obodo niile dị iche iche bịara ime this appreciation and gala night. Oboliti eko